Ụnụ mana oge ụfọdụ ọ na-adịcha nwoke n'aka mgbe ahụ nwunye ya nyere ya aka solve family problem. Ọ ya mere m ji bụrụ ndị na nwunye. Now, if you are such a man, nwunye gị, one or two times, ọ na-enyere gị aka solve family problem. And ị na-achọ ka ị ga-esi kene nwaanyị agwa ya na enyemaka ọ na-enyekwara gị na ọ na-atọ gị ụtọ. Ngwa, come closer. This video is for you. Sọsị ihe ga-eme dị very simple. One afternoon like that, mgbe ahụ ọ gaala ọrụ gị nwana n'ọrụ, ịkpọ ya na phone unexpected. Isi ya, ogoli mara obi dị ya, ọ bụ Chukwu na-enye ya. Abụ m nwoke ahụ nke chọtara gị. Chineke emeela m eze. Ị hụrụ ya now? Very catchy. Nwaanyị amakwa na mbọ ọ na-agba. Ị na-eme ya appreciate. Ihe a na-eme na-aga n'anya ya n'anya ya. O nwee ka o si dị, ọ gbaa lekaleka oke ike kwere ya. Ghọtara? O wee were ya. Ndị be ya ọ dịgo nke ọ ga-esi adị. Cheta na ana m emere gị ha absolutely free. Anaghị m eme master class nke nji asị gị kwụọ m ụgwọ. Sọsọ encouragement ị ga-enye m bụ gịnị? Like ya no page m. Ị like ya post a, share ya with your friends. Ka the love na-spread around. Ghọtala? O wee were ya. A sị na onye ahụ taa ka ahụ ya echi. Mbọsị nta anyị achụọ n'Owere nchi. Cheta na ị nwere ike iburu these lines wholesale na www.olaobibook.com. Ị nwekwanụ testimony drop ọrọ m ya na comment section mụ. Ka ọ dị ka ọ na ya fọrọ.